Ị maara maka ọyọkọ mgbochiume nke bekee kpọrọ consonant cluster? Ngwa bute uche gị nso ka m tụọ gị azụ maka na esi m olu wee nata. Ndewo ọhaneze nwere m n'oge nsogbu Igbo nke ụbọchị taa. Ọyọkọ mgbochiume bụ mgbe e nwere mgbochiume abụọ maọbụ karịa n'otu mkpụrụ okwu. Asụsụ Igbo izugbe anaghị anabata ọyọkọ mgbochiume. Ma ndị ọcha bụ ndị mbụ dere asụsụ Igbo, asụsụ ha na-anabata ọyọkọ mgbochiume. Ya bụ na ọ bụghịrị ha ihe ọhụrụ ide obodo ndị dịka Ọka, Ọnịcha, Nsụka, Owerri, Aba etu ha si wee dee ha. Ọzọ bụrụ maka na ọ bụ ndị ọcha wepụtara usoro edide mbụ eji ede asụsụ Igbo. Usoro edide ndị dịka Lepsus orthography, Igbo primer na ndị ọzọ. Usoro edide ndị a ezughị oke. Ya mere ha ji edekọ mkpụrụ edemede dịka W bụ W na K ọnụ iji wee nweta mkpụrụ ụda bụ Ọ. Ihe ndị a kpatara eji wee nwee ndehie n'aha obodo ndị a. Kama ha ga-asụpe Ọka dịka Ọka, ha sụpee ya ka Awka. Kama ha ga-asụpe Nsụka dịka Nsuka, ha sụpe ya dịka Nsukka. Kama ha ga-asụpe Aba dịka Aba, ha sụpe ya dịka Abba. Etu a ka ọ dị na Ọnịcha na Owerri. Ihe dị etu a agbasoghị usoro edide asụsụ Igbo izugbe nke kwesịrị ịbụ mmiri udume gacha, mgbochiume a na-esi ya, udume a na-aga, mgbochiume a na-eso ya. Chere anyị otu ugbu a n'izuụka na-abịa abịa ka emesịanụ.